liva liva ka a na-akpọ etafọ na-apụ nke eze na ndị bụ akpụ ugo community. Onye ọ bụ etafọ a na-agwọ gị maka ya. Nwange n'Igbo nwaanyị na-eto ụchakụrụ ịghọtago, nwaanyị na-eto ụchakụrụ ịma na ndị be anyị na-etozi ụchakụrụ kịta. So nọ mgbe gboo ọ ihe eji malụ ndị okenye ọhụ ụchakụrụ ịghọtago, o wee bụrụ ya onye ọ bụ etafọ ị na-anụ maka ya. Nwanne Igbo ya otele alụbata ụgwọ nwaanyị na-eji ebe niile, ọ na-eji obodo oyibo anata ụgwọ ya. Ijide ụgwọ ọ ga-abịa n'obodo oyibo gbamata gị, ịbịakwa n'ahịa ikpe ọ ga-emerụ gị n'obu ọcha, ọ bụrụ a na-ekwo ekwo a na-eme eme, o wee bụrụ ihe kwuru ka a na-eme. Ghọtago ya ma alụ ụnụ mmalie nne ekene m unu, asịrị m ka ngosi unu mmiri dị na be anyị maka na asịrị ife ndị na-eri ka ndị na-asọ andị na ife dịbe ndị ebe onye bikọ ọ na-awachi so na etapa ọba anyị ka ọ dị. Ịghọtago ọwa Nge n'Igbo o tere ebe niile, ọ na-enyere onye ukwu nta aka, ọ na-enyere onye ukwu aka, enyere onye nta aka. So ụlọ ya na-adị emete ihe ọyị fọwọ merụga fọm na ịyọrọ ọ ya emerụwa. Ịghọtago so ka ọ lagodi na ya ma alụ ụnụ mma Igbo bụ Igbo ndị ọcha amaghọkwa o ada agụtakwa nke a na akwụkwọ ka ọ bụrụ akpa m.